Ụmụnne m na ụmụnna m, ọ na-anụkwata mmadụ na-eshi nọrọ n'ụlọ ya ji aka eme onwe ya ohu. Nwoke ke nwoke kpatara ego rụọ ụlọ, ya na nwunye ya ebiri n'obi ọma, nọgide n'ụlọ ọrụrụ n'ụlọ ya ebe o kporo ụlọ ya eji aka ya eme onwe ya ohu. Hai! Ka m mara na igbu oge ọnụ ụmụnne m o. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza. Ya sị m na m lederele ya akụkọ n'ugbo ene na ọ na-atọ ya ọchị na n'ụdị o ji na-atọ ya ọchị wụ bikos gịnị, enwe mgbe ya hanyere n'ụwa ya niile na di ya hụrụ n'anya, ya na ya abụọ jikọrọ aka ọnụ chọgodo ụzọ ha, chọta ụzọ ha ga-eme ya ihe n'ugbo ene ya na Krom. Mana ya kelere Chineke na ya nọ on top of the game, na ọ ya nwa wụ the game master, na ya ebugharịrị tebụl na the game ya agbaghị ọfụma. M sị nne m ya sị ọ mara ejina ka ikpoga game ya ka ịgbaga ka game. Ya sị m mgbe m nọrọ n'ihe ya chọrọ ikwu ka m ga-ama ma ọ bụ game ma ọ bụghị game, na ọwụ ya nwa mere marriage ya game, na ọ wụ di ya mere marriage ya game. Biko ị nwoke nọ na marriage iji nwaanyị ji ụmụ, ihe na-abaghị uru abaghị uru, ihe ọbụla na-efefọghị ezinụlọ ṅụ adịghị mma ka ime ya. Nwanne anyị nwaanyị aga n'ihu sị m nwaanyị mba nnọọ mza, ya sị na ya matara di ya ute mgbe nwoke na-achọ ụzọ ya, mgbe nwaanyị nọkwa na-achọ ụzọ ya, ya na di ejikọ aka ọnụ chọta ụzọ ha, na ha abụọ nọrọ n'ime relationship 4 years before ha lụọ. Ka ha lụọkwa lụcha ihe ebido dịwa mma. Di ya ego mbụ ụzọ di ya nwetara ya akaụntụ 4.5 million naira nye di ya si ya were tige na ụlọ ahụ. Ya chọkwa ihe ọbụla na-eti n'ụlọ ahụ eme ka ime management na ihe ụlọ na-ebu ya n'ike na ọwa arụtụ agagada akwa ego bịa tighekwe. Di ya sị ebe o si nweta ego, ya sị na o bidoro business na-ajụkwa ebe e si nwetaga ego, na ya wụghị onye fashion, nọ na-ajụ ya ego ya ereteghị na elebi etiju gị, na ụmụ ha ka dị obere, na enweghị ya nidiri ọ na-enye. Sele ihe o ji ajụ ya ele otu esi nweta ego. Ọsụ di ya gụrụ ya emeji ego ọnụntara. Di ya sarịa ha plan ụlọ eseburu before, rụzie ụlọ ahụ, rụpụta ebe ha ga-ebi, rụpụtazie ebe ndị tenant ga-anọ. Di ya si ya ngwa ka rent ya ebe ka ndị tenant a 1 bedroom flat 3 si ka rent ya ndị ka ahụ. Ya so oke na ọ di ya si na ndị a ga-etiga ebe ahụ wụ family, na ya achọghị ụmụ okorobịa ga-ebute alaba 11 o'clock 1 o'clock aka na-agụ na gate ya. Ya so yes, mana ọkwa ahụ bogus family, ụmụaka karịa noise ya na-alaikwa noise. Di ya nsogbu anọ ọ ya ka emere Chukwu emebere wepụtara ha ezigbote family ha chọrọ. Nwoke di na nwaanyị kpọọ ofu nwa, nwunye ka dị ime. The man na-anọkarị, ọ na-anọkawa ya, ọ na-aga outside work, lọta once in a month or twice in a month. Time occupy na the other flat kwanụ a lady na-arụ na bank. Ọ dịla na otu ole ọ gbatana na mmadụ, mana ọ na-arụ na bank, onye ka ebiga. The other one onye bi ebe ahụ a single father ji ụmụ agbọbịa abụọ na otu nwoke. Ụmụ ya etolitere, ọkọtọ ha mụgacha ọrụ, ọkọtọ ha pụcha gawa ọrụ mgbe ha na-eji alọta na mgbede. Nwaanyị mba nnọọ mza na after like 1 year etijuru tenant n'ụlọ ha, agwa di ebido change we somehow. Di ebido kpawa agwa ote na-ekwesịghị ekwesị, na-ebi ndụ na dịzi ihe na-eji hụ mara ya. Mana nke di ya na-emegodo digodo iche. Mana tenant ya etire n'ụlọ ya eko ege waya ebe ya na-agbasa akwa ya, ebe ha bi how the comfortable. Onye chọrọ ịzụrụ waya zụrụ galvanized pipe, tige waya ka ege eriri ya ga-eko ege any length of rope ọ chọrọ. Ha nwere mbara, nwee corridor, onye ọbụla nọ comfortably, nwee ekwe parking space. Mana ebe ya nwa tire for family, ebe ya koere ya na-agbasa akwa ya na ezinụlọ ya ka for their own private use. Ka this lady na bịara were akwa nwa ya, akwa ya ụmụ ya ma ihe niile bịa gbashisịcha everywhere, and ya nwere akwa na machine ya saga mmiri. Ya bịa notice ya na mmadụ nọ na window ya na-adị busy, ya emeghe window jụọ ya sa na ọ gbasaga akwa ya sa waya kwa na gwakwana ihe ya na ya chọrọ use waya ya, na ya nwere akwa ya saga mmiri na machine ya chọrọ izu ya. Besides na ihe a no private use, na o jishi n'ike koege waya, na o nwere space ikoege any length of waya na side ya. Ọ sị this lady elekiri ya gbakum ghasakoro akwa ọ ghasaka mkparị ka ya dị sure na ọ nọ ihe o kwuru, ka ọ na the woman nwere problem. Ya gwa sị madam na ogiri mere ọgwa ha agwa na ya chọrọ ịgbasa akwa, na ya nwere akwa ya saga mmiri nọ na machine asaga ugbu a now, and ya chọghị idowe akwa n'ime ụlọ ya, na like ya sa akwa ya dowe ya n'ime ụlọ. Na ya biko o si the woman atọ nọ lekiri gwa sị ya hụ na ọ ka agụgị na ashịrị gụgị.
na ashịrị gụgị na ọka gụgị na ya biko hapụkwa ya aka. Onye rụrụ ụlọ ma na ọ ga-etire tenant waya ebe a ga-agbasa akwa. Ihe ahụ ewute ebe ọ dị ukwuu. Okwucha ya shịrị bọket ya banye n'ime ụlọ ya gba nkịtị n'ihi na enweghị ike ime anything without agwaghị di. Ọ sị di ya elu ya gwa di ihe na ugbo ya sachakwa n'akwa dowa ya mefe ike meke maka edie maka ụmụ ya dowa ya nọ na bọket dowa ihe niile hipụ di ya. Di ya elu ya kọrọ di ihe niile mere na otu o shiri mee. Di ya gwawa ya si ya na nkwere ihe nọ nga ahụ na ya hapụga na tangod ọbịa ahụ ya na ya abụọ abịa gbawa olu na ya hapụga na enwe ihe nọ di ya na ya forget na ọwụ temptation na ya hapụga that one. Ya gwawa di so ihe o nwere ikwu na ya na-elekwana ya anya ka ọ kpọọ that lady gwa ya si ya biko ya trespass kwule again na ụlọ arụrụ ya nke na landlord nwere space ya tenants enwe space ya ka o ji ọnụ ya gwa tenant ya ha na ya trespass kwule na ya ihe ọbụla ọ chọrọ use side ya ihe o nwere ikwu. Di ya gwa si ya hapụgawa na ya don't worry ya forget kwere nkwe ihe ya bụ na obi. Na nwaanyị mba anọ nza o ruo 2 weeks on a Saturday morning ya nọkwa n'ụlọ emege clean up. This lady asawakwa akwa niile sacha. This time around ọ gbasagidere gbasa make sure na the whole space niile na wire about 6 lines of wire akwa ya mere ọkọpa everywhere. Di ya nọkwa na ya ya elege ihe ka esi na ya ga-ebeteli konwe akwa niile koge ga dump ọrịa ya na n'ihu na rail protector ya n'ihu ụlọ ya. Ọ ya ka ya werere akwa ya ga-agbasa tenant ya tiri n'ụlọ abịa korozi akwa ka ya koro wozie ya n'ala. Ya so wonderful na gịnị na-eme ebe a. Ọnụ ihe kwuru ọgwa ya sị na ya wụ na ya chọrọ problem na ya ga-enye ya na ihe ọbụla ya chọrọ na ya ga-enye ya na ya ga-enye ya na and di ya nọkwa n'ụlọ n'ụlọ si ya ga report to her husband. Ya elege n'ọhịa ka iwe ya jụọ sọwa akwa ya sachara mmiri ka o werere wụọ n'ala wali ya onwe ka ekore ke ya mgbe ya chọrọ ịchịpụrụ ya kwa na ya ekore ga kosiri ya nọ na rail ka egere ya nọ na protector nọ n'ihu ụlọ ya dọwara ya n'ebe ọ okorozie ka ya wụọ n'ala ya nwa ya were kọrọ akwa ya wụọ n'ala. Before ya mara na nwaanyị mba anọ nza okwu abịa dewote na adịa na nwaanyị nọtọrọ ọgụ gwengam ha baga ọgụ mkpụmkpụ na ihe nwaanyị na ugburu ya na ya ma na ọ dị tiger na ọ kọrọ ihe ya na-aga echefu na ehọrị na ya filiri na ya shiri ike na ya ma na enwere ndị amụrụ nwere ike tigress kpa ha n'ime. Di ya gara lo hụ wundu this lady nyere gwawa ya sị na ya na like ịkparị onwe na waya owe ego ole na agbasala waya akwa agbasala ọ gịnị mere ya hapụga akwa ahụ ya akụ na ụta ya shiri nwe ndidi ya lọta the other time okosara na waya onwe hụ ndidi ya lọta na ole ihe o ji ga kpawa akwa na awụ ha akwa ya aka ga kpawa ya aka bugewe stress ahụ o ji ebugege ya ebe ahụ na o wee na-ewere ya ga-emere another thing ma akwakọwakwanụ onye nwe akwa bịa were akwa ya gbawa di ya si na always stupid man ya mahụ na always stupid man. Di ya hụrụ ọkụ mere fonu kpọwa ụmụnne na ya kparịga na ya epuwele nku na ya ga-agbajishie nku na ya ga-abịa lọtawa n'ụlọ ha na ya ga-alụwa n'ụlọ nne na nna bịa nọtụrụ nne na nna ka a dụọ ya ọdụ na ya agbakuletele otele ya elu. Di ya kwechirizie dat na ya nwa ga-ala na ya ga-alarụ n'ụlọ ha na ya ga-enye ya na-enye suspension 3 months na ya ga-alapụ nne na nna ya si n'ụlọ ebe na onye na-akọ ihe ka otu a ka okwu adagidere nwaanyị mba na okwu adagidere onye nọkwana ya na-eti mkpu onye kwana ya so gịnị mere ihe ka na enweghị ihe ya kpere nwaanyị mba nọ esechadawanụ aga otu aka na nwa ya shibiri problem nwa ya na-enye ya nsogbu na enwekwara nke die na support ya nwekwara nke die na-eteke action o kwesịrị iteke nwaanyị a na-enye ya hit n'ụlọ ya gwa di ya na ọ ga-enye that lady na die quick notice. Die mba na die na ọ bụ ezigbo mmadụ na because of die na ya agaghị emeli ya na ọ na die lọta na ya ga-atọkụ to the husband ka o nwee ike tọkọtụ nwunye ya ekwere ya aga m atọkụ to husband di ya atọkụkwa to the woman's husband na otu ashị na ịkwa na-aga. Nwaanyị mba anọ mza na m lezie ebe gị mgbagharịrị bugharịara tebụl na oruo otu echi di ya si ya mege travel pụọ nụga ya nwa nọkwa na shop enwe ihe megere ya ma olota o weta aka ebe 6:30 di ya gara lo na moto ha jikwara emebie this and that nkewa nkewa ya akọga nnọọ ihe yiri akụkọ na-eso akụkọ ọkọcha ya mana hụ travel ebe ọ gaga onye tiri travel ya cancel ya so thank God na moto nyekwere ha sign mgbe ụfọdụ mmadụ mewe njem moto mebie na ọwụhụ good sign na otu ahụ moto mebiri ya alụwa na ọ dị mma ya barikoro ka aha ga na nwaanyị mba nnọ mza ọ ya ka di ya lakpuru sapụ ahụ sacha wega fon ya na sitting room paiga na
bedroom werezie small phone enwere small phone o nwere ka ha 100 phone enwere kọl batara na phone na ha kọstọma kpọrọ ya na kọstọma ya notere aka na phone ahụ ebe ha na drag ihe ahụ awụ ihe m resịrị edere m ya ede ihe kwe ego le m na-ere ya ihe gwara m otu a esi m na ị ga-akwụtọpụ ngwa na echi ka eweta akwụkwọ mmara na customers na di ya notere aka na that call ahụ mege with small phone n'elu bed ebe a ka ọ zachara kọl ahụ ụra eburu ya gbagha tv n'ozi die meseji abata na phone die ya ewelite dị meseji gụọ ya n'elu ihe dị meseji kwugede ya fọnị na ntị ya wee ebe nwaanyị na-awụ ọnụ di ya na ya gwakwala na ihe awụrụkwa afọ ime na ya ga-ewepụkwa ya nakwa ya gwere yiri protekshọn si na mba na ụtọ ya na-atọ awụghị ụtọ a na-eyi protekshọn eme ihe na ihe awụrụkwa afọ ime na ya dịkwa redi iwepụ ya and ya mụọ ya na ọ ga na ya ejikerekwe na o nwekwara nwa wit ha na ya alụọla di akwụkwọ ahụ ọ ga-echenjikwa neten ya gụwakwa ya gụcha bịaghachizie ka ya emepe dị fon n'ihi na ya ma normal code di ya na-eji emepe fon di ya makwanụ koodu ya nwaanyị mba nnọọ nza ya ma na di ya echenjiele koodu ya elege ihe ka alege echege ya selu otu ya ga-esi emepe fon ana try ya ihe niile batara n'isi ọgbọkọ otu obi agwa ya si na di ya anaghị alaiki ibucha nwa ihe n'isi ya gaa na diary ya ga-ewere diary ya ebe o dewere diary shaga ya koodu cha abịa enwezie long code edere dịcha ka ihe edere ọ pụrụ iche ya etinye datin pịa ya gbape dị fon nwaanyị mba nnọọ mza ọ si ya lakpuru ya ewe onwe lakpa ohwo n'ime fonu di ya na-ele vidio kwakịrịkwa di ya eholu di ya na tenant ya this lady na challenge ya mgbe niile na-ele ya anya n'isi mgbe niile na-akparị ya sị ọ ihe a mere di ya jiri take ka action o kwesịrị iteke ya nọrọ nga download cha were the whole video na ọ dị forward ọra ya onwe ya na mhụ ihe di ya na this lady mere na mhụ ihe di ya na this lady mere na onye ha ọnụ na ka kacha agbawa ya obi wụ ihe di ya na-eme n'ụlọ o megacha with this lady n'obi ara eke ya na obi agbawa ya forward chara ya onwe ya ma chat ha ma ihe niile boda meseji ahụ ọnụ na o sendịrị di ya forward chara ya onwe ya nọrọ nga dere ode fonu ala chewezie ihe ya na ihe rikputere n'ụlọ ị na-aga ime ya echege di ya amakwana na ya nọ with this video everyday ya gbagha ya ga-ebege anya mmiri everyday ya ga-ebege anya mmiri this lady hụ ya ọ naghị ekelezi ya ọhụ ya oshota agafe vidio ahụ na-eche ihe ya ga-eme ya kpọọ nwanne ya nwaanyị ka etoro ya nwa direct mana ọ nọghị na Naịjirịa kpọọ ya kọrọ ya ihe n'ugbu a kọrọ ya everything ya nọrọ nga forward ọra nwanne ya nwaanyị vidio nọ na ya mana ọ ga-ahụ ọtọ dị ahụ ihe niile mana ya send na ole vidio nọ save ore vidio n'ihi na ya chọrọ ibu mkpamkpa ya chọrọ ịnọ n this house ibu mkpamkpa na o save vidio na enwe ihe mere ya echi na o release vidio mara dat na ọwụ ihe mere na otu o shiri mere nwanne ya nwaanyị lee the vidio tige kpee na fon na-ebe akwa ka ụmụaka gwa ya sị na ọnụ nga ya emegege na ya sị ya nọ nga afọ ụmụ ya na enwe ebe ebi akpa gachi n'ụlọ na ya ma mgbe azụrụ ala nọ ego ya nọkwa n'ime na ụmụ ya na ihe ewu ụlọ ụmụ ya na enweghị ebe ebi akpa apụcha na ya gaghị ya ga-anọ nga alụ dị ọgụ nwanne ya nwaanyị asị oke ya ewere the vidio ma meseji everything send ara nwanne ya nwaanyị na nwaanyị mba nọ mza ọ si ya nọrọ nga ahụ gwa di ya si ya ga-alaiki ịhụ ya na this lady wụ tenant ya di ya sọ dịkwa na mma maka gịnị na ele ihe ọ ga-eji akpọ ya okukpe enwe ihe ọ chọrọ igwe enwe ihe ọ chọrọ ịga gwa tenant ọ ga-agwa tenant ka nke na ọ chọrọ ịhụ ha abụọ otu mgbe ya si agaghị repeat onwe ya again na olewe otu ugbo lecha ọ dị ya na lecha na ya dị broken na ya dị shattered na ya dị wounded na elekwele ya hụtakwala as that soft caring and loving wife ahụ ya na-ebi na ọwụzikwa ihe ya wụ na ọ sị na ọ gaghị akpọ that lady na ya chọrọ ka ya na ya abụọ nọruo n'ofu oche ka ya gwa ha ihe ha na-agwa ihe ya chọrọ ịgwa ha di ya elewe ya bịa hụ na o nwere ụjọ n'anya ya na o nweghị doubt na o nwe mmụọ ya gbagharịwala ọ gwa ya sị na ọ nwaanyị ibe na ọ ga-akpọzie ya gwa ya na di ya wụ landlord kpoge na ọ ga-abịa na ọ bịazie ma ya ma ime ya expect ịga kọra dị woman akasị ya bịa na nwunye ya na-akpọ ha na enwere na otu ọ dị ya so oke nsogbu anọ ya kọra dị lady aka ozugbo ọ hụrụ ya ọ machiwa ihu ya gwa ya sị ya na madam na di ya kpọge wụkwa landlord na ọ sị ya bịa ọ jụwa esi landlord kpọge di ya ji ụgwọ ụlọ ka ihe ọ na-akpọrọ ya sị ya manụ na mgbe ọ bịara baza landlord ya ka mara ihe ọ na-akpọrọ ya
so okay na ya gwa ya na ya na-abịa. Ya so okay ya lawa n'ụlọ. After like 30 minutes, this lady abata. Ya gwa ya sị ya, madam welcome, ya sị ya were oche. Ya gwa di ya sị ya na nna ya sị na ihe ya chọrọ ịgwa ya wụ na enweghị ote mmiri si zoo ma ala ama. Na enweghị ote mmiri si zoo ma ala ama. Na puke na-aga, nwa mmụmụ na-eso ya. Na onye ya na chi eso, ya na chi eso. Na enweghị ha na-ezonarị Chineke. Na onye aka ya dị ọcha, na enweghị Chineke agaghị eme ala ka emegide onye dị otu a. Ya emepe fon ya, were that video kwakịrịkwa, nye di ya sie lee video ya na tenant ya wụ nwaanyị nọ na di nwunye nwoke ibe ya. Nwoke feeling ya chọtala ụlọ ebe family ya ga-adị secure. Na ya chọtara ụlọ ebe dị mma, ụlọ nwere security, na ụlọ dị mma. Denwa family ya nga gawa hustle wa gị ga-achọta ihe ezinụlọ ya na-eri. O were nwunye na ga-agbagharịrịwa. Ha esetie kamera na-eme ihe dị ha mma. Na o were fonu lere. Na ọ chọọ i-delete na o delete, na onwe ha idea mmadụ ole ji these copies. Na ya send ya letter to her closest confidant. Na ihe ya chọrọ ka akpa deal conclude ya ebe a na. Ọ sị the lady eshi n'elu oche matova were ikpere wụọ ya n'ụkwụ si ya biko na ya egwekwele ka di ya nọ ya na ebiko na ya gbaghara ya na ihe ọjọọ niile eme gị na ihe ọbụla si eme na ya ga-eme na ebiko na ya gwa ya sị madam ya sị na ya bịa ha ebe a ya kpọọ ya ka ọ bịa tender apology na ọ nọrọ n'oche ka iwe hapụ iwe. Ọ sị the lady a nọrọ ha n'oche. Di ya gwa ya sị ya biko n'ọwa ka ọ na-ekwensu ka ọwa ka mma na uwe ha. Ya gwa ha sị biko na ya bịa ha ya chọọ enweghị ihe eji apology ha eme na the reason eji hapụrụ ya phone na ọ filikwa na o delete kwe ya resend ya no na ọ maghị mmadụ ole ji phone ahụ ji these videos, and the reason ha ji jide video a in case enwe ihe mere ya eji na ga release this video ha abụọ ga-awụ prime suspects ka 1 2. Ya gwa die na ele ego ole ọ ga na-akwụ ya every month. Na ya chọkwaghị ịkọ akụkọ ego ahụ akọ ya akụkọ ka ya na ya abụọ bịa gbawa olu na time arụghala na ọ kwụọ ya ụgwọ ahụ. O chekwala ka ya gba ya na-agba ka awụ 2. Na o lekwele ya anya again na ya ga-eshiri ya eri ọ ga-eri na ọ dị necessary ka awụ 3 4. Na ya na ya abụọ enwekwa ihe gbasara ya na ya abụọ n'elu beat again. Na ya nwakwala anwa make any attempt na ihe ga-emebi. Na ya gwala ndị ahụ condition ya na ya abụọ ga-eji biri gawa, and ndị ahụ ga-ejigide video ahụ till ruo mgbe ọ ga-erute ọ ga-eshi erute. Na ọ na-ele ya anya na ya ga-akwara ngwongwo wite iwe shi ebe abụọ mba na ọ gaghị eme. Mana o fail na conditions a ya nyere ya na ya ga-seek for divorce and ya ga-claim this house, and ya na ya abụọ ga-adọ custody ụmụ ya, and ya ga-release ya by herself. Ọ sị dị ete ụkwụ abụọ trouser na-eshake, this lady na-eshake. Ya gwacha ha ya sị the lady ya sị na di ya lọta na ya na ya abụọ nwere okwu, mana nkwa ya ga-ekwe ya wee ya ga-achọpụta ya na di. Mana ya ga-agwa di any day nwunye challenge ya, any day nwunye ya kparịrị ya n'ụdị ọbụla, or any day nwunye na-asọpụrụ ya n'ụdị o kwesịrị isi kwụsọpụrụ na ọ kpọọ ya na phone na enwere ihe ya ga-enye ọkwa ka ọ marakwa amara na ọ laruo n'ụlọ na o respect ya di ya n'ụdị o kwesịrị, mụọ di ya dịka nwa, lejie di ya anya na enwezi ihe mege n'ekiti ya na di ya na ha mere gawa na enwe ya ji achọzighị ma na ya send na ha mee agba. Mana as long as dike ya lụrụ ya dama anaghị ahọzụlụ na ọ na-enye ya respect any day that ya ga-agwa di ya sit ya down gwa ya sị ọ gasị any day nwunye ya disrespect n'ụdị ọbụla. Ọsọ nwaanyị gbawa na-eji ebido kparịwa di ya na any day notice na nwunye ya disrespect n'ụdị ọbụla mee ka mara enwere ihe m ga-esendere gị, enwere ihe m ga-egosi gị. So madam ọ dị gị n'aka ị ga-elejie dị anya, and ihe ọbụla mere that man ọtọ sọrọ nụ shi twist ọnwụ that man mee ya ka ọ dị one kind, mee ya ka ọ dị ọtọ bụla sọrọ ihe shidere, the whole thing will still fall on you na ọ ga-egburu di. So guard your husband jealously. Guarded gị na-ahakwa di m make sure na ị napụghị di gị right gị ya. Enwezi ihe unu na-eme ka dịrị ihe a gwachara ha na nwaanyị mba nọ mza ọsọ everyday ka di eji arịọ. This lady bịa pụta ya zachachicha compound zachachicha everywhere because ya gwara ha that na enwe ihe mere ya any day ya daruru ala na video ahụ apụtala ọbana n'ịntanetị ụwa niile ga-ahụ ya. Ndị ji ya nọ standby na ha enweghị any idea mmadụ ole ji ya, ndị mmadụ ole ahụ ji ya bụ ndị nwere ike iji isi ha zere ya mgbo. Na nwaanyị mba nọ mza na ihe emene kemgbe 6 months na di ya kwụgakwa n'ego ahụ regularly
na ọ na-akwụ ya kwụọ before time ahụ na-eri ọkwụọ. Na the lady kwanụ ya pụta every morning ọtụtụrụ compound ebe niile zachasịcha opportunity ọbụla o jiri hụ ya o gbuola ikpere n'ala ọrịawala. Opportunity ọbụla o jiri hụ ya o gbuola ikpere. Ogodo na mgbede ọhụ ala eto ọ werela ụzọ bịa n'ikpere bịa gwụọ si ya gbaghara ya na-atụpụziri ya ọnụ ya gwa sị ọkwawa onye ọgụ na ọ bịara n'ụlọ ya kọọ ya ihe kpụrụ di ya ekpekpụrụ ifu ndị ono nwere di bịa na-achị adọchi ya waya na-achị ịdọchi property nga ya dị ndụ ka ị gara gbugere ya n'ilu. Elee ebe ya ga-esi gbaghara na ya gwala ihe ya gwara ya na enwe mgbe ya gwara na-akụrụ di ya enwe mgbe ya gwara na ya achọpụta the reason ya ga-eji aga chọpụta because of ụmụ ya and ya achọpụta ya ụmụaka ahụ ga-ata ahụhụ na ya na ịga nga na ya nyere condition ya nyere na ya achọghị ịhụ di ya lugo bad ọ ya hụ di ya mgbe ihe ọ dị ma ya amakapụta na ọ na-akwapụ na ọ chọkwa ịkwapụ no problem na ya eji nọmba di ya ga-agwa di ya ọgwụdụ na ọha ebi hụ na ebighị ebe a na enyi dị nwunye ha kparịrị kpọọ m na fon enweghị m ga-esendịrị m so ọ dịra na ị ga-elezie dị anya mee ka ịshọ na enweghị ọla akara ahịa na nwoke na-achọ na nwaanyị ọla akara. Did I ask for too much? Ọ si ebilite ha lawa na nwaanyị mba nnọọ mza na ihe emene kemgbe 6 months di ya na-akwụkwana the money emegbe ụfọdụ zụtara gift this and that nakwa na-arịọ ya mana nwaanyị mba nnọọ mza chọziri itigezi the woman na payroll ka ọ na-akwụkwa ya ụgwọ ka ya na m were dịla akụkọ nụ gbotere ya ụmụnne m sọ ihe ka eju m anya ụmụnne m unu legiridela biko n'obodo o kwekwulekwucha m si nne m ya sị hapụga nke blackmailing isi the woman itige na payroll mana ọ bụrụ m akụkọ aga m ewere gbọtọwara ụmụnne aga m agbọtọwara ya ụmụnne because ibe tiwe nwaanyị a na payroll ụmụ ya ahụ ikwetere gbaghara ya ụmụ ya ahụ ị na-achọghị destabilize their upbringing it will affect them. Ego ga-enye na ngakwa ego DSN ego ikekwe enwe ike gada ha ego skuul ụmụaka chiga ya mgbe imenana ka ọma enweghị iji ya na ego ya eme but then aga m agbọtọwara ha ụmụnne akụkọ enweghị ha gwara ha gị were mere okwu ha sị kwupụta ya ka e treat ya once and for all. Ha sị gwa the woman na that woman the man na ọ nọ na danger na the man deserve ịma the truth ihe ọbụla ha gwara ha gị mee ya ote ha sịkwana ṅụ mba na gị ga court claim ụlọ claim ụmụ send that man out of that place na ha wuzi marriage ihe ọbụla ha gwara gị ha gwara ị ga-akụ comment enwe ha gwara ka egekwe omume gị mee ka enye m ọnụ nwaanyị si ya nọ on top of her game na ya ga-agbagide game ke na ya na-ahụzi di ya dịka a gardener na-aka ọtụ flower na ọ gafee like this ya na-ele naanị picture ya bụ ihe na-ahụ n'isi ewu ihe di ya na this lady make ihe ha zuzu ụdịka kwakịrịkwa na m hụ ihe mere di ya nwaanyị mba nnọọ na m sịkwa esendara m vidio esendara m ya trọstụrụ m so nne m esendala don't worry esendala biko aga m emere ṅụ vidio dịka m siri gwa m mana ajụjụ ịjụrụ nke mbụ na ị chọrọ imam ọ gị tinye nwaanyị ahụ na payroll ọ dị necessary enweghị iji ego ya eme biko ụmụnne m otu o si wetara m ya ka m si bịa gbotowara ya ọnụ onye m ọnụ enweghị unu nwere igwe otu ha si biri ọ sị ha wee ebe ahụ wụ roommate na enweghị ihe dịka marriage enweghị ihe dịka ịlụ di na nwunye nọ n'etiti ya na ya abụọ na ihe amawa ọnwa gwụ ihe emene kemgbe 6 months na di ya dị regular na ịkwụ ya ego ahụ ya si ya bịakwana bịa squeeze way hard ya just gwa ya nke ya ma na ọ ga-ahụ nke ya ma na ọ ga-akwụ with ease n'ụta ka ha si biri and o lele anya na ya ga-eshini serve ya otu ya na-eshi serve ya before na o lele anya netin na ihe anaghị etiri anya nwe ihe na-ada woman omega nga ya gbara ahụ na ya na ọ gbọla ya nọ na ha ọ dịzighị ya ka di ya n'anya ya chọzighị ịma na ya o mere gawa na onye niile ọ pụrụ lohu na ọ gbasara ọ chọgide ịgagaracha ihe ya mma ọ sịgodo na ọ na-elọta no problem mana ya marakwa amara that na enwe anything o mere ka ọ wụ ha hapụ ịpụ megharị nji ndị ga-abịa igbu ya nga na all those things ga-adịkwa considered na enwe ihe mere ya nwa ma ya ma enyi ya nwaanyị agaghị apụtakwa n'ime na ihe ya sịkwa ya ka ya gwa ya ụmụnne m onye m ọnụ enweghị mmadụ ga-anụ nnọọ mgbe ụfọdụ like this gị na-ajụ sị why what happened? You can imagine ebe mmadụ abụọ achị you can imagine the love, the understanding, the support. What happened? Problem anyị na wụrụ problem nwaanyị nọ na di a married woman ka nwoke chefuru ebe ya na nwunye echi kokoro aka gawa na nwunye nwoke ibe ya ga-ebe a mejụsacha onwe ya oyi lụọ onwe ya n'iyi wozie ohu n'ime ụlọ ebe okporo ụlọ ya wozie ohu ọ gọ ha na m n'ọnụ onye ọbụla mara mee udo dịrị ọnụ.